Igbo mụrụ nze mụọ ọzọ, a sị m ekene m unu. Rienụ, ṅụanụ, ụmụ unu zụkwa unu. Ụmụnne m, anyị ga-enebatụ anya maka ịtụ mmadụ na-arụnsị, maka ya bụ ife na-agwụ m ike nke ikpeazụ a. Ọnwa mbụ eke jụrụ amaghị akpụ ka ọ na-agụba jụrụ adịrọ nkọ. Mana tupu m agawa n'iru, biko nu, ọ bụrụ na iji mmadụ ụgwọ maọbụ gị na mmadụ mekọrọ business, iri ego onye ahụ, biko ọ ya aka mma ka ị were ọsọ were awụrụ ije ga-eme gịnị, jee wechighala onye ahụ ụgwọ iji ya. Ọ bụrụgodị na ijighị ego ahụ, ọ ka mma ije kọwatụrụ onye ahụ ka ọ mara amarụ. Onweghị onye ọ ga-abụ ọ bụrụ gị na ya mekọcha business, iri ego ya, gbafuru ọsọ, ma ọ bụ ọkpọba gị n'akara ekwentị, isi ya na onweghị ife na-emenụ. Nwanne m, ife ga-emechakwa mee. As far as na iji mmadụ ụgwọ, ife eji ekpe mmadụ ikpe na mmụọ, mana mmadụ ma be dibịa ma n'ụka, bụ na iji ife mmadụ, ọnya bụ onye ahụ mee ya ife na mmụọ, ọ na-enweta gị. Igbo bụ Igbo, bikonu, ọ bụrụ na ọ nwere ọrụ gị na mmadụ rụrụ n'ụzọ ziri ezi, biko kaba arụ mee gịnị, ka gịnị ya mee gịnị, setụa ya bụ ife, maka na onye ga-ana na-akwa arịrị na onye m na ya mekọchara ife ego pụta wezie ego m were my own share gbafere ọsọ. Ụmụnne m, ọkwa onye na-akpata na ọ na-abụ onye megide ife megide ife, o jebe elu gị ije ọjọọ. Nke ịbụa, anọ n'ebe a na-agba izu imegide mmadụ, anọ n'ebe a na-agba izu ịkpagbu mmadụ, anọ n'ebe a na-agba izu ịnapụ mmadụ ndụ ya maọbụ ịnapụ mmadụ ife ya n'ụzọ na-ezighị ezi. Ịnọ n'ebe dị otu a, kwue na aka gị adịrọ ya, na ife bụkwa alụ, kpochapụ aka gị, maka na ị nwere ike ịnọ ebe a na-abụ izu ikpa si na ọ gbasakwara m. Nwanne m, ma aha nsabụ asaa ya bụ ife ga-akpa ike. Ịmarụ ịmarụ ife mbịa bụ ka m kụwara gị ife ịmarụ. Nke ịtọ dị ka ibe ya, emegidekwana mmadụ maọbụ napụ mmadụ ana ya n'ike, maka ndị ọ ga-abụ ifete fafua ajadu nwaanyị maọbụ ezinụlọ onwe ha ka aka dị fa feji, maka fa ji ego maọbụ fa ji akụ na ụba, ma bụ fa na-ekwuru ọnụ, fa bụ ndị na-ekwuru ọnụ n'obodo maọbụ na gọọmenti, jee ka fa ga-eme gịnị, napụ mmadụ ana ya n'ike. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, o so n'ife na-ekpo ezinụlọ, o so n'ife na-eri ezinụlọ, o so n'ife na-emebisiri aghasasịrị ụmụ amụta na ezinụlọ ife. Ngwa ngwa ime ya bụ ife, enwere ike ikekwe tupu onye ha na-amụọ ọghara aja, maọbụ ọ na-eti aka, maọbụ na-asụrụ gị ọfọ na ọma ndị natara gị mma, maọbụ ezinụlọ gị na onwe nwa unu mụta n'ime ezinụlọ unu ga-abụ mmadụ, maọbụ na onwe nwoke ga-atọ na ngwuru ahụ. Ife irie nọ ife ụmụazị. Nwanne m, ekpetekwo nke ha na ekpere akataghị ya n'ụka, ebuteghị ya n'amụma, ejeteghị ya na be dibịa. M na-agwa gị eziokwu, ma aha nsagwa ha asaa, jee dee ya n'ahụ aja ọkpọọ. Nwanne m, ife ike ga-eme n'ezi ahụ. Ọnya bụ ịbata na sọ ụfọdụ ngwuru fanoi na arịrị fanaya ife ha amarọ, fa bido jụwa ese, a na-agwa fa na ọ bụkwa n'ife nna gị mete maọbụ ife nne nna gị mete bụ ife na-eme gịnị, ife na-etibu maọbụ na-eri ezinụlọ a. Ị na-ajụkwa onwe gị ajụjụ na o nwere ụfọdụ ezinụlọ nke nwee n'ala Igbo anyị, ọ ga-abụ ịbata, agaghị amụta nwa nwoke, aha ya onye nke izi, ife ọ ga-amụ nwaanyị nwaanyị, aha ya onye nke ịbụa, ife ọ ga-abụ nwaanyị nwaanyị, aha ya onye nke ịtọ, ife ọ ga-abụ nwaanyị nwaanyị. Fa egotekwue nwa nwoke before ịma ife na-eme na ọ na-etolite dịka ife eji mmadụ eme, ọ gbapụ n'ike nwa. Ọ bụrụ arụ emerụkọwa n'ezinụlọ ohu. Nwanne m nwoke, biko, apụtara n'ụtụtụ a ka m mee gịnị? Ka m gbara gị ama n'oge. Eri n'ife mmadụ, ife ekwesịghị ekwesị ị ga-eri, maka na o nwere nke onye iji abụ irie nke ya, ọkpọdo gị n'akpịrị. Anọ nọ n'izu ka imebie nke mmadụ, maka omeghị onye mebiri nke mmadụ nke ị na-adị na mma. Jee mark ya this word. Ọ bụrụ na ị nọ na n'ọkwa imegide ndị mmadụ, maka na ị nọ, maọbụ na iji akụ na ụba si na onwere onye ji ekwunu, maọbụ na ụnụ nwa na-achị, nwanne m, ụkpara okpoko bukwara ọ bụkwa ntị shiri ya. Oyi m, agara m ịgwa gị bụ ajọ oyi, mana oyi m agwara m ga-agwa bụ ezi oyi. Igbo bụrụ nze mụọ ọzọ, bikonu, achọzighị m mfete n'iru akwụkwọ ị na-afụ nkasị atụ onye arụnsị, atụghị onye arụnsị, arụnsị bụ onye arụnsị egbughị onye. Enyochacha ife niile dị na ya nụ, o wee bụ na onye riri ego mmadụ, maọbụ na o megidere mmadụ. Ka anyị mụrụ na-akọ, ka anyị were na ife mmerụ others wee mara ife, maka ya bụ ife ọ na-emebi ife nke ukwuu. Ọ na-ebute mgbasa n'ezinụlọ. Ọ na-abụ emekata ezinụlọ nọkọta, ezinụlọ achịrị wụọ n'ala. Igbo gburu nze mụọ ọzọ, asịsị tụpụrụ nkịta ọkpụkpụ, hapụna n'ọgụ ndị mmụọ. Agaghị m ekwu okwu ọzọ, mana onye o mere amarago onye gba akpụkpọ ụkwụ ma ebe ọ na-afụ ya. Ka anyị sepụlata na aka enwe n'ofe tupu ọha aka mmadụ. Ka anyị bido n'oge chụwa anya bụ ewu ojii tupu chi ya na-eji. Agaghị m ekwusi okwu ọzọ. Ijide mmadụ ụgwọ, gwụọ mmadụ ụgwọ iji ya, ekwuna na onwe ihe na-emenụ. O meghachukwa, ọ ga-eme echi, maka mmadụ ịtụ gị na arụnsị, ifeta isi na arụnsị adị ire. Akwụkwọ nsọ mere ka anyị mata: were nke dịrị Siza nye Siza, were nke dịrị Chukwu nye Chukwu. Ị gaghị ejide fa na abụ ofu nje. No, ị gaghị eji nke dịrị Siza were nke dịrị Chukwu na-asị na onweghị nke na-emenụ. Emetakwa ya na Holy Ghost fire, ekpetakwa ya na ekpere, abịakatakwa ya n'ụka. Ife m na-agwa gị bụ ife dị reality. The law of nature is constant. Once is time, ọ bịa na mmezu. Ife m na-agwakwọ gị, ama na o nwere onye nwere ike ịgwa gị ya, mana ịma na nkụzi anyị bụ na o nwere ndị Chineke nyere ọgụgụ isi na amamife. Ị nwere ike ịka nwee ego, ị nwere ike ịka nọ na position, ị nwere ike isi na m na-eme nkọgheri, ị nwere ike isi na m na-eme nkwugheri, mana aha nsabụ asaa ya bụ ife ga na-eme. Onye kwenye ya apụta ifite anyị n'ọtụtụ ngwuru dị iche iche, ọtụtụ ife ike a na-eme. Ịbata n'ọtụtụ ngwuru dị iche iche, ọtụtụ arụ a na-eme. Ịbata n'ọtụtụ ngwuru dị iche iche, ụmụazị a na-ata afụfụ ife ha amarụ. Chebekọ ya bụ okwu echiche ọfụma. Ma na o nwere onye nna nna gị fa mejọrọ, ma na o nwere onye ekwesịghị imejọ nke ha mejọ. Ọ ka mma ka eme gịnị? Ka eme ife ekwesịrị ime ka ọ wee dịrị ezinụlọ na mma. Igbo mụrụ nze m ọzọ, cheta na aga m abịa na nkechi onwe ajụjụ maọbụ alụ ị ga-atụnye maka nkwado maka aganiru iru akwụkwọ anyị. Ị nwere ohere ime gịnị? Ịga na my WhatsApp number, soro anyị n'ife na-eme na my YouTube page, tinye m akara subscribe. Echefukwana ime gịnị? Ịgbanye ya link notification bell oge ọbụla m wejere ife ozi m, ka ị nwee ike iji ebe ahụ mee gịnị? Jee kere ya. Igbo mụrụ nze m ọzọ, onye gịnị ya na-akparịta ụbụbụ ọbụ Maazị UC. Ụmụnne m, ndewonu.